ndị ọyị ekele m unu anyị na-enwe ọṅụ na-eso na ihe mmemme nke mgbasa oziọma ojuru mba ọnụ nke onye mgbasa oziọma Kumuyi na-ewetara anyị taa. Anyị na-ahụta ọbụnadị gbasara onye mgbasa oziọma Kumuyi, onye na-ezi oziọma nke na-eweta nkasi obi na nnapụta nke nye mmadụ niile nke ama na mba ụwa na ihe karịrị afọ 10 ugbu a. Ihe gbasara amara Chineke, ịhụnanya na ebere Chineke ọkwa na-eriwe agwụ. O nwere otu akụkọ ụgbọ ama, nwunye onye ọzọ atụrụ banyere n'ụmụ ahịa ebe ọ na-azụ ahịa. Dịka ọ na-azụcha ihe ọ na-azụ na-agazi ka o jee kwụọ ụgwọ, otu nwanna nwoke matara ya dịka nwunye onye ọzụzụ atụrụ ya, wee gbaa ọsọ wee si, biko ka m kwụọ ụgwọ ihe nwaanyị a gụrụ, wee si ụta wee kwụọrọ ya ụgwọ ihe niile o gụrụ. O wee wụrụ ihe juru ya anya ụbọchị ahụ, n'ihi na o nweghị mgbe ọ tụrụ anya na Chineke ga-esi ụta wee kwụọrọ ya ụgwọ ihe ọ zụrụ. Ihe a na-egosi anyị ka ịhụnanya Chineke si adịrị anyị. Ọ bụ ezie nwanna, ile anyị nwapụtara ihe dịka nke a n'ime ndụ gị. Onye nwe Jizọs Kraịst na-achọ igosi gị erike ebere ahụ na ịhụnanya n'ime ndụ gị. Ọ chọrọ ka ị nwapụta ọbụnadị dịka nwanna akọrọ maka esi wee nwapụta nlekọta nke Chineke wenye anyị, n'agbanyeghị ka ihe na-eme ndụ si wee pee mpe. Onye mgbasa oziọma Kumuyi na-abịa ugbu a ichetara anyị maka ịhụnanya Chineke a ada agbanwe. Ozi ahụ bụ okwu Chineke. Okwu Chineke bụkwa na ozi ọma anyị na-ezi. Ghọta nke ọma na ihe ọma niile na-ahụ n'elu ụwa sitere n'okwu ọnụ Chineke. Na mbụ ka okwu ahụ dere, Chineke wee sị ka ihe dị, ihe wee dị. Ihe ga-adị na ndụ gị, ihe ga-abata n'ezinụlọ gị, ihe ga-abata n'obodo gị, ebe ọbụla ị na-aga ihe ga-abata. Ihe ahụ na-abata site n'ozi a nke na-anụ ka ihe dị, ọ ga-adị na ndụ gị taa n'aha Jizọs. Ọ bụrụ na anyị ga-enwe ogbugbo, asị m na ị ga-enwe n'ogbugbo, asị m na ị ga-enweta ogbugbo na ndụ gị. Ọ na-abịa site n'okwu a. Lee anya n'ọlụ ndị ozi siri na anọ, ọlụ ndị ozi siri na anọ amaokwu nke 7. N'ebe ahụ ka ha na-ezisakwa ozi ọma, n'ebe ahụ ka ha na-ezisakwa ozi ọma. Pọl, Silas, gịnị mekwana unu ji ezisa ozi ọma? Gịnị mekwana unu agaghị ebe ahụ sị ngwa onye ngwọrọ bilie? Gịnị mere anyị ga-eji zisa ozi ọma? Gịnị mere anyị agaghị abịa sị leenụ ogbugbo si n'aka Chineke, na-enweghị ofufe, na-enweghị okwu Chineke, na-enweghị ozi ọma? Anyị wee sị anya kpuru isi, ngwa mepeenụ onye ngwọrọ bilie gawa iche. Ndị ụfọdụ wee sị enweghị m ohere ịnụ okwu Chineke, enweghị m efe, maka nke ahụ ihe m bịara bụ gwọọ m ọrịa m, kpọsaa ya ka m nwere onwe m lawa. N'ezie, ị ga-agụ n'otu tupu gị gụọ abụọ, ị ga-agụ abụọ tupu ị gụọ atọ. Okwu Chineke nke mbụ, ozi ahụ bụ nke mbụ. Mgbe nke ahụ gasịrị, ị nwetazie ihe ịrịba ama. Ka m gwa gị otu ihe, dịka ị nọ n'ebe a na-aṅa m ntị n'okwu Chineke a, ihe ịrịba ama ga-esochi gị azụ. Dịka ị nọ n'ebe a na-aṅa ntị n'okwu Chineke, ọrụ ebube ga-awụcha na ndụ gị n'aha Jizọs. Ozi a bụ nke na-agwa anyị banyere Kraịst, banyere Chineke, banyere ihe ọ ga-eme, n'ihi na Chineke hụrụ ụwa n'anya otu a na o nyere ọbụna ọkpara ọ mụrụ naanị ya, ka onye ọbụla nke ga-ekwere na ya wee ghara ịla n'iyi, kama ka o nwee gịnị? Ndụ ebighị ebi. Kedu ka ị ga-esi mara nke a? Ma iji gị okwu Chineke. Kedu ka ị ga-esi mara nke a? Ma ọ bụghị n'ozi ọma nke anyị na-ezi. Ọ bụ okwu Chineke mere ka anyị mara na Jizọs Kraịst otu ọ dị ụnyaahụ, ka ọ dị taa, ka ọ dịkwa ruo mgbe ebighị ebi. Ị ga-esi aṅa mara nke a ma ọ bụ site n'okwu Chineke. Ọ sị na m onwe m bụ Jehova, adịghị m agbanwe. Ya mere ụmụ Jekọb, ma ndị ikom ma ndị inyom, abụghị ndị a na-eripịa. Ị ga-esi aṅa mara nke a ma ọ bụ site n'okwu ahụ. Ọ dị mkpa na gị onwe gị ga-enweta ogbugbo. Lee anya na ndị Rom isi mbụ, anụmagụ amaokwu nke 16. Ndị Rom isi mbụ amaokwu nke 16. N'ihi na ihere oziọma ahụ adịghị eme m. Ọ kpọrọ ya oziọma. Oziọma anyị na-ezi ka ha nwa zisakwara. Ha zisara oziọma nke Kraịst. Ya mere o ji wee na-agwa anyị banyere ọmụmụ ya site n'aka nwa agbọghọ na-amaghị nwoke, site na ndụ o biri na-enweghị ntụpọ, site na ọnwụ nke ọ nwụrụ n'elube nke Kalvarị n'ihi anyị. Ọ na-agwa anyị maka olili ya
na mbilite n'ọnwụ ya nke dị ebube. Oziọma nke anyị na-anụ bụ oziọma nke Kraịst. O wee na-agwa anyị, n'ihi na ọ bụ gịnị? Ike nke Chineke ruo nzọpụta. Oziọma nke anyị na-anụ bụ ike nke Chineke. Ike nke Chineke ahụ ga-agbanwe ndụ gị. Olee ebe ị nọ dị? Asị m na ọ ga-agbanwe ọnọdụ gị n'aha Jizọs. Ọ bụ ike nke Chineke nke na-etiji agba niile, eluigwe wee meghee. Ọ bụ ike nke Kraịst na-ewezuga ọgbachi ihe niile na agada gbachiri ụzọ niile n'etiti gị na Chineke. Iwe nweta ogbugbo nye mkpa gị, dịka ozi a si n'eluigwe na-abịa. Ihe ịrịba ama wee na-eso ya n'azụ. Nzọpụta wee wụchaa nsogbu niile, ọgbachi ihe niile n'etiti gị na nzọpụta gị, n'etiti gị na ihe ịrịba ama gị, n'etiti gị na nsogbu niile. A ga-ewezuga ya n'ụzọ. Ozi a na-abịa kpọmkwem rute gị arụ. Ihe ịrịba ama na-abịakwute gị n'otu aka ahụ. Nzọpụta were anya ga-abụ nke gị n'aha Jizọs. Ihere oziọma ahụ adịghị eme m. Oziọma nke Kraịst adịghị eme m ihere. Ịma na o nwere ụfọdụ ndị ihere na-eme ha ịnata ogbugbo ha. Ihere na-eme ha ịnata ike Chineke. Ihere na-eme ha mgbe Pọl maọbụ Silas maọbụ Timoti maọbụkwanụ onye mgbasa oziọma nọ ebe a taa na-agwa gị okwu, mgbe ọ na-asị ọ bụrụ na ị chọrọ ịnabata Jizọs Kraịst dịka enweghị nzọpụta gị, ka ogbugbo wee bata na ndụ gị, ka ihe a na-apụghị ime bụrụ ihe a pụrụ ime n'ime ndụ gị. Ha ele anya n'aka nri, lewe anya n'aka ekpe, ha wee hụ o nwere onye n'ebe ahụ, achọghị m ka ọ mara na m na-ewere ndụ m nye Jizọs Kraịst. Ihere na-eme ya. Ihere oziọma na-eme onye dị otu a. Ihere na-eme ya ịnata ihe ịrịba ama ya, ịnata ogbugbo ya. Ihere na-eme ya ịnabata nrọpụta nke si n'eluigwe maka ndụ ya. Ihere agaghị eme gị. Ihere agaghị eme mụnwa Pọl onye ozi. Ihere emeghị ya n'ihi ndị Sanhedrin. Ndị ole bụkwara ndị Sanhedrin na ndị ndu nke okpukperechi nke oge ya, n'ihi na ha maara ihe ọ bụrụ n'oge gara aga, makwana ihe o mere mgbe ọ nụrụ ozi ahụ, mgbe ọ nụrụ ozi ọma nke Kraịst. Mgbe Kraịst na onwe ya wụchara gwa ya okwu n'ụzọ Damaskọs, o were ndụ ya nyechasịa dịka ị ga-enyechasị ndụ gị taa. Ndụ gị agaghị adịkwa otu ọ dị ọzọ n'aha Jizọs. Ugbu a ka a tụgharịa uche na ụfọdụ ihe ndị a mụtara n'ozi a nke a nụrụ ugbu a. Nke mbụ bụ na ebe Chineke nọ, ihe ịrịba ama bụ atụrụ tawa. Ya mere ka ị mata amata na ike Chineke enweghị otu a ka ọ dị. Ihe abụọ nke na-amụta bụ na ọbụna ịdị ukwu Chineke na onweghị njedebe. N'ihi nke a, lee anya karịa nsogbu ị nwere ọ ihe maka n'iru ị nwere. Ihe ịma aka n'iru anyị anaghị anọgide mgbanwe na ike Chineke rịdatara. Ya mere bụrụ onye a gbara ume, n'ihi na Chineke na-eche maka gị. Ugbu a ka anyị ga-ntị n'ozi ọzọ. Enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK Kwa Ụbọchị gị na Dọkịta Kumuyi. Si onye nwe anyị, ekwere m n'onwe m. Gwa onye nwe anyị ekpere ka anyị na-ekpe ugbu ahụ. Gwa onye nwe anyị ghọta nke ọma na nke a bụ ihe mere eme. Ụkwa chi n'aka ya na-agba, nke na-apụghị ịgbanwe agbanwe. Na onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị, a ga-eme gịnị? A ga-azọpụta ya. Nzọpụta dị gị n'aka gị ugbu a. Gwa onye nwe anyị na ekpere. Cheta na onye ọbụla, n'ebe ọbụla, n'ihe ọbụla, nke a bụ nzọpụta, nwere onwe. Ọ nọ na-echere gị ugbu a. Mepee ọnụ gị, gwa Chineke okwu. Si onye nwe anyị, ana m ahapụ ụzọ ọjọọ m niile. Ana m echegharị pụọ na mmehie m niile. Mmehie m na ihe ọjọọ niile m mere, biko gbaghara m. Ọ bụgoro na agbaliwo m na nke onwe m ka m gbanwee ndụ m. Apụghị m ịzọpụta onwe m, ma ana m atụkwasị gị obi. Ana m ekwenyere gị onye nwe. Ana m ekwere dịka ị na-ekwere. N'ezie, nzọpụta gị nke were anya ga-apụta ihe n'ebe ahụ. Ebe ahụ eguzọta ugbu a ka mụ na gị kpee ekpere. Chineke nna, anyị na-abịakwute gị n'aha Jizọs. N'isi ndị a niile, ma ndị ntakịrị ma ndị agadi, ndị nwoke, ndị nwaanyị, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ndị na-ewere ndụ ha nye onye nwaanyị Jizọs Kraịst ugbu a. Onye nwaanyị, dịka ha ji okwukwe wee na-abịakwute gị n'isiokwu a nke pụtara ihe na onye ọbụla nke ga-akpọku aha onye nwaanyị na a ga-azọpụta ya. Onye nwaanyị, ka nzọpụta gị rute ha aka ugbu a n'aha Jizọs. Ka mgbaghara mmehie rute ha aka ugbu a n'aha Jizọs.
ka mmụọ nsọ gị nke na-agba ama n'ime obi onye ọbụla gbaa ama n'ime obi ha ugbu a n'aha Jizọs. Onye nwe anyị na-ekele gị n'ihi na ọ pụtawo ihe. Anyị maara na okwukwe nke ụmụ gị nwere ugbu a na nke onwe ha n'isiokwu ahụ nke na-adịghị agbanwe ga-apụta ihe ugbu a ghọọ nzọpụta n'ime ndụ onye ọbụla nke na-akpọku gị nke na-ekwerenụ ugbu a n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi na anyị ma na-ezawo. Anyị arịọ n'aha Jizọs. Ugbu a welie aka gị elu maka ekpere maka ihe ịrịba ama. Bikwasị aka nke ọzọ ebe ahụ ị nọ. Chineke nna, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi na anyị maara na n'ebe ị nọ apụrụ ime ihe niile. Ihe a na-apụghị ime, ihe mmadụ na-apụghị ime n'ime ndụ anyị, anyị maara na n'ebe ị nọ n'abalị a na ọ bụ ihe a pụrụ ime n'aha Jizọs. Anyị marịọ gị onye nwe anyị ka ị metụ onye ọbụla n'ebe a aka, gbanwee ndụ ya. Onye nwe anyị, ka nzọpụta nke si n'eluigwe, ihe ịrịba ama si n'eluigwe, ogbugbo nke si n'eluigwe rute onye ọbụla nọ n'ebe a aka, na onye ọbụla nọ n'ọwa ozi n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwe anyị ka e weghara ahụ ka ọ gbafue n'aha Jizọs. Iyi agba ahụ ana m enye iwu ka etijie gị n'aha Jizọs. Anya kpuru isi, ọ bụ otu anya ma ọ bụ anya na-abụ kpuru isi, onye nwe anyị, ma ọ bụ nke na-adịghị ahụ ụzọ ọfụma, ana m arịọ gị ugbu a Jehova bụ Chineke metụ gị aka ka ịhụ ụzọ nke ọma n'aha Jizọs. Ihe ọbụla zara aza n'olu na azụ n'ụkwụ n'afọ n'ebe ọbụla ọ dị, ana m arịọ gị onye nwe anyị ka ọ gbafue n'aha Jizọs. Ana m arịọ gị Chineke ka ọkpụ niile gbajisiri agbajisi ka ha niile bịakọta ọnụ ugbu a, ka ha dịkwa mma n'aha Jizọs. Arụ mkpọnwụ n'ụzọ ọbụla n'ụkwụ maọbụ n'aka, ana m ezipụ ike Chineke ka o site gị n'ebe ahụ ugbu a, bilie gawa ije n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwe anyị ka ndị niile, ndị dara ogbi, ndị na-adịghị ekwu okwu, ndị na-adịghị anụ ihe, mmụọ nke anụghị ihe ekwughị okwu ahụ gbafuenụ n'aha Jizọs. Onye nwe, ana m arịọ gị ka inye ha ikwu okwu nke na-enweghị ihe a ga-asị n'ime ya, ka ha were onwe ha kpamkpam n'aha Jizọs. Onye nwe anyị, ọrịa ndị na-adịghị enwe ngwọta dịka ọrịa kansa ka a gwọọ gị n'aha Jizọs. Ọrịa ụkwara nta ka a gwọọ gị n'aha Jizọs. Onye nwe anyị, nrọ ọjọọ niile na nsogbu abalị niile nke ndị mmụọ ọjọọ na-akpata ka a napụta ndị gị n'ebe ha nọ n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwe anyị, nye mmadụ niile site n'opu n'isi ha ruo n'ọbụ ụkwụ ha, ebe ọbụla nsogbu ahụ dị, n'ụlọ ọgwụ ka ọ bụ ebe a, ma ọ bụ n'ebe ọbụla, n'ọgbakọ ọbụla nke ha nọ, na mba ọbụla, n'ụlọ ọbụla. Onye nwe anyị, ka ike gị gaa ebe ahụ, zute ha n'aha Jizọs. Onye nwe anyị, ekele dịrị gị. Ekele dịrị gị maka ọgwụgwọ nsọ, ekele dịrị gị maka nnapụta, ekele dịrị gị maka mgbapụta, ekele dịrị gị maka ogbugbo nke si n'aka gị n'aha Jizọs. Ka e nwere mpụta ihe ya ugbu a, ka e nwee mpụta ihe ya ugbu a n'aha Jizọs. Amen. Emezuo ya. Jeze onye obiọma nara ekele papa, malite n'ọgwụgwụ wherever you will be, nara otuto papa. Ịma mma ya, ịma mma ya, ịma mma ya papa. Anyị na-ekele unu maka iso anyị na
ọbụladị ihe mmemme ọzọ nke GCK Kwa Ụbọchị nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe a na-ekwu ị na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK Kwa Ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.